mgbe na-aga ịkpọ nwaanyị nwere di ndị ya bịa ị ga-esi na windo mapụ mgbe na-aga o ịkpọ nwaanyị nwere di ndị ya bịa o ị ga-esi na windo mapụ mkpọjisi ụkwụ kpọjisi aka kụkwasị ọnụ kụpụcheze mgbe na-aga o ịkpọ nwaanyị nwere di ndị ya bịa o ị ga-esi na windo mapụ esozila m n'azụ esozila m mama Ngozi esozila m n'azụ ọ bụ naanị m tụwara nwa gị ime o esozila m n'azụ esozila m mama Ngozi esozila m n'azụ ọ bụ naanị m tụwara nwa gị ime o ego ejiwo m o ala Naịjirịa ego ejiwo m o ọ bụ UCHE OGBUAGU dịga anyị na-ekwu okwu Afrịka ego ejiwo m o. Ladies and gentlemen, now so at the welcome una for this special edition of Bad Condition Volume 2, your favorite one-man talk show and entertainment to go yeah. My good people of Bad Condition Ekwaka, Anale, whether not from Abao or Onisha, Lagos, Binika, Enugu, Pitakwa, anywhere where una go hide, I beg you carry my salute to you. Bad Condition. Tell you, one that shall never end. Wonders shall never end. Yes, unu anụla na ewu na-ebuzi particulars mmadụ n'afọ. Yes, afọ ewu aghọọla warehouse maka particulars mmadụ. Wonders shall never end. Get out ihe m na-ekwu garuo na ala Owerri gaa jụọ Chief Otoko. Yes, mana adịzikwa ihe ọzọ dị anyị amarakwa m. Ewu na zebu human pass agagharị n'obodo. So for this reason ndị Animal Kingdom kpebiri na court na agazi enwe checkpoint maka ịsachi afọ ewu special. Ọ bụ nna biko ma n'ọsọ ewu pụtazie na checkpoint ajụọ ya wetin you carry, even enwere ike ịhapụ mmadụ sef jụwazie ewu wetin you carry. Checkpoint agakwa ahụkwa naanị na ala Owerri ọkwa the whole country because enwere ụfọdụ ewu ndị na-ere kemgbe a nwekwa ndị ka egbarala ọsọ ndụ gbafuola obodo ndị ọzọ. So onye ọbụla sachi akwa afọ ewu ya o sachi afọ ewu gị very well because esetiri task force maka ịsachi afọ ewu. Ndị họteelụ nakwa n'azụ ewu ha na-egbu eresi ọha na eze take note for safety reasons ka m kwekwa ekwu. Adị egwu ọkwa otu onye ụzọ ụlọ ka ejidere na checkpoint ebe ọ kpụ ewu ya na-agaji ahịa gị ire. Ndị task force ewere mma sị ha sachi ya afọ ewu ya nwaanyị etipụ ha kwụranụ m ewu m o ọrịkwa ime ọnwa abụọ ọrịkwa particulars o bu ha kwụranụ m ewu m o elekwere m ya ele n'ụlọ nnu mege ewu onwe ga nna n'aka owere ga n'olu m na nna. Bad Condition. I never tell you finish you. Even after that one self ka m bịa jam otu aboki shiri ugwu awụsa bute ewu ka ya na ndị otu task force a ọnịsachi afọ ewu na-eme argument na Ọnịsha. Aboki ebu akata with seriousness o tell madala men na danji mamala my brother there for Lieutenant Kwamel for Soja. Me I go for school of Nama for Sakwata. What's matter there pass me for trouble? Me my grant not carry him for particulars. Wallahi talahi. Onye nugu wese ruku diai nunu arap rume ewu no nwere particulars ewu mbu no nwere particulars ewu mbu arap rume ewu mu no nwere particulars obu lefo esikwala ewu mmala efo liye egbu ye. Bad Condition. Aga m akọdiele hapụ ibe ya. Biko ndị be anyị afọ ewu wuzi warehouse maka particulars mmadụ. Onye ọbụla sachikwa ewu ya o maka eme ngwa emewere ọdachi. Ka nke ahụ na-eri agaghị m echefu ime ka unu mata na from the history of ndị Igbo aghọtara m na ndị Igbo bụ the most struggling and industrious tribe na this country. But ọ na-agbagwojuzi m anya ka some people among us
some lazy people among us bụ ndị Igbo siri chọzie ịtọ na anyị tụ ndị arịrịọ automatically. God forbid. Can you imagine na somebody arụzuru oke na-enwere ife na-eme ya ga-anọkọta bilie from ụlọ ya gaa arịrịọ? Oga biko nyetara nne m aka biko, emere m discharge from ụlọ ọgwụ taa, so anasị m achọ ego m ga-eji gbaa moto lawa be anyị, biko nụnụ mezie na ebere maka Chukwu. Makwa gị bịa were anya ebere lee otu ume na obi dị ya, ị ga-emarịrị n'ahụ chọrọ ya ego. Bet nke na-aka agbamara bụ na echi ịdị very watchful, ị ga-ahụkwa otu onye ahụ kwa ka ọ nọkwa na-arịọ so ego moto. Ego moto gị na-ala ezu ezu, ọwa ego moto gị na bad condition. Ọ bụrụkwa sọ ndị nwoke o, ma ndị nwaanyị ha mechakwa mgbe ụfọdụ ha ewere iwe gaa tụrụ ime gaa hụkwanụ gị ịmụ ha mụọ ejima. Ekuru efuru aka kwụrọzi efuru azụ. Ajụọbe m maka ndị na-atụwa ndị ara ime a, kama ana m arịọ ka a bịa gụnye ụmụ ndị a ha na-amụ na census for socio-economical reasons. Bad condition. Biko onye ọbụla chọrọ na ihe ọ ga-arụ o, ọrụ a na-arụkwa na-arụ erikakwa n'obodo a. Ihe abụkwana ihe eji mara anyị bụ ndị Igbo, at least ọ bụrụ ndị eni ndị eni nke ahụ doro ụwa dum anya na ọwụ chief occupation ha, but anyị nwa bụ ndị Igbo mba. Ajụrụ m ajụ. No forget to say Kwashoko saying they come collect the balance wey we dey owe am since Nigerian Biafran war very soon. Bad condition. N'aka nke ọzọkwa, ụfọdụ ndị ma ihe n'Ọyọ steeti nke dị n'obodo Ụmụanụ etiela ha ebewu ka gọọmenti etiti jiri napụ ha dike ha ji aga mba bụ gọvanọ ha mbụ, bụkwa na onye nke ndị oke amamihe dị n'Abịa steeti jụrụ ajụ n'oge gara aga. N'okwu ebewu ya n'ọgbakọ eji asị ya gaa nke ọma, onye eze ọdịnala ndị Ọyọ bụ Ọbatunde Ọlakakpọ Ọlahinde Ọlaniyi kelekwara ndị Abịa bụ ndị jụrụ ihe ọma dịka gọvanọ ahụ, ma kwupụta na nke a gosiri otu amamihe ndị Abịa aha. Onye eze ọdịnala ahụ kosiladị kwararịrị ma sị nwoke ike ahụ laa nke ọma. N'aka nke ọzọ ka ihe siri kwụrụ ugbu a, ndị ọkada nọ n'ala Aba ka nọkwa na-ege ntị ka a marazie ka ikpe ha na gọvanọ Temi Wee My Own chiburu Abịa na mgbe mbụ gara aga siri na-agbazi onye ụpa n'ụlọ ikpe. Ọ bụ dị na ọkpụ isi amarozi akpụ ka ọ bụ na agụba brekịrị down. Chai, ihe na-emekwanụ n'obodo ahụ. Bad condition. As soon as I be say 1 3 no fit to make a forest. Now him I go carry style cause some guys waiting for studio here to make my voice reach una clear. Oga Jeff can do well. Chief James Onyeka JJT. If you pregnant not the follow for the CEO, now me dey here behind the microphone. They follow the whole affairs as far as I'm concerned. My name is Owa. Cool order make I remember that. UCHE OGBUAGU, the professional soccer team, yours sincerely faithfully. Nwoke obi ogologo taa nwoke nwe olu nwaanyị, onye onye azụrụ azụ eji okwu aga bala ngo okporoko. Uche mara iwe ọrụ nyose, Mr. Talkison exclusive, former with genuine reason. Every year young agadi ekwenka, ogologo gbajie, onye nnapụ, Uche ekwulekwule ya ekwuo, onye akpọkọ one of Abangwa. The only guy ga ezu ngwa ya n'ugwu Awụsa, na-edipọtụ ọm. Kpọtara m nwanne gị nwaanyị aha ya bụ Virginia Nwama nwoke, nwanne m ekele m ọkụ Innocent ọ dị nke mmiri, bọtụ o mechata ezegharịa keta ya onye ga-ewe nna amazarịa kpanata na-ehinye mme were eleghị anya in 9 months time examination board release the results ya dawazi Abraham wee mara Sarah na wee mụọ eze. That means na ama atụtụ ihe mmadụ bọtụ m gafee nwanne something emiss here. Professor of Intonation, Minister of Pidgin, Double Prince, BLC, Chairman of the Organizing Committee, the youngest old man. Now, I did on 24 hours a day, whether a birthday or not. So if you want laugh, it's your come nearer because those are got feeling buru. Right now, as I'm right inside the lazy. One piece Nanyo, one Akatazi Manamadu Gejania, Urente, and Urokonia, for instance, example. Yasim I'm Lena, one year, I got to go to Piti China. When I'm never know you're calling him, and you go to a bone, okay, I train your man, Australia. I got over, that's all oversized.
ya bajazie riji n'ọrụ ya legharịa anya dị ọyọkọ ọyọ hụ afọ asara ndị ka egwuregwu. I promise you say you go laugh so tell you forget your name. Hypertension area mbembo. For this edition I go tell you how one woman of Obekani can go night school. So when you really dear, I say that vernacular is highly prohibited. Mamri agwa amakwa no toji agwa onye nkuzi ha na bekee. Wala ma toji agwa onye nkuzi ha na bekee. Ye chekata ihe mba okweghị omume. Nwaanyị apụtala ihu klaasị hụrụ ohu katala nga ahụ bịa fụchiwe ihu. Fụchiwe ihu ka mgbọ nke kpọrọ anwụrụ ihe pụrụ ya n'ọnụ esuzu nwa mma m gafere m. Bad condition. For inside bus mbara ụbọchị a anyị na-aga Owerri just last week. So one man asị na ya ga-apụ n'ọkpọala. Conductor asị ya Owerri 50 ọkpọala 50. The man say maka gịnị ọ bụrụ ụlọ atụ ngwa na o buruzie ya gawachazie Owerri emechaa ka ya were eziokwu lọghachi ebe ọ lakpụrụ ya sense. Bad condition. Abeg make I enter market. Bịa enyi ọkwa ịnaghị efiarịla chefuo ihe na-atọ ụtọ na-egbu egbu ọrịa akarịala nụ ekwuole na igburode mmadụ a na-anwụzi ka osiri echi onye hụrụ ndụ ya n'anya ya ji ekwu onwe ya bikos agwọ dịrị n'akịrịka o nwekwanụ ka o siri dịrị biko asịkwala ka iji aka gị gbawa mbakwa rọs yakwa ndị ọkachamara biko nụ ozi a si n'aka nwanne Ezukiado Medical Services Limited 1B Eziokwu Road chere ihu na 1 Ọkigwe Road Aba Abia State phone 226-508. Bad condition. Otu nwoke bịara bịa ịzụ shoe size dị man 35 agwa ya na ọwụ 500 naira last ya ji ọsị size 45 kwanụ asị ya na ọkwa the same price dịda ama aka mara size 45 mgbele anyị. Bad condition. Ya dị ka otu nwa mmanụ bịara bịa ịzụ redio somewhere n'ala Aba. So ndị ọsọ ahịa ala ebupụtasị n'ụdị ka ha nwere ike iri iji the man ala ajụ aha redio ka ọkwana gịnị asị ya na ka awụ Samsonic ya sị kene ivu ọ bụ ngịrị asị ya Trident ya sị kene ivu ọ bụ ngịrị National Panasonic dede se ma wee gharawa na-eleghị anya la ụkpaka ahụ ya chọrọ la ọ dị ụkọ ajọ ya ule aha ka ọ wụkwanụ ya sịla hụ ya nchọrọ mbụ ụkpaka ahụ na-eji eti oke na Abia steeti. Bad condition. Immediately look for your man agbaka. Just like they rescue somebody ala somewhere. O rescue onye ọhụrụ rescue ala ebu ụzọ gaa rụọ ya ụlọ elu ma rụkwa ya n'ụzọ so emechazie nwetazie ego sizie ka ya wulie ya. Dede rescue ya ala agbaka enyi oko onye ntụra betuo di. The man say hey de ịghọtakwa ihe m na-eme. The man say ịghọta ngịrị ndị igwe m ga-ịghọta ndị ịghọta ngịrị nwa m na ala bụ nkara ọ bụ ụlọ n'elu ụlọ. Bad condition. Okay, unu anụla gbasara mmadụ abụọ bi n'otu ya adịbogo onwe ha ohi kerozin mgbe ahụ kerozin kọrọ nnọọ too much so ebubo apụọra ha ọgụ ndị ka bịa mere ha gawa steshọn enwekwara ha idea that even DPO na-enweghị onye ụkọ kerozin ahụ na-eruteghị so DPO jụọ ha ma dị kerozin ọka fọrọ ha si yes erelizie ha sị ha laa ga-bute ya ha ezuzuru laa ga-bute ya asịzie ha ngwa ha lawa ka ebe interrogation n'ime dị kerozin mata onye ka ezuru ka ibe ya ha esubere lawa mgbe ha bịachiri next day ịma ihe DPO na ndị eke ibe ya gwara ha kulo ndị a na-adịkọ. Bad condition. Ụmụ agbọghọ enwetara idea n'oge Christmas na Easter ruweghala na guys anakwa adịcha interested maka expenses nwanne. So nwere national anthem ụmụ agbọghọ compose we nụla ya before. Just wait a minute. I go sing am. Ala achọ amị. Otu onye mbito na-ewepụrụ mba anọ ka m nụrụ ka ya na nwanna ya discuss ga this last Christmas. Ya sị darabọdụ ehụla otu Abaga jiri gbọtọrọ chako ụmụ mmadụ achatachala moto niile gbawanị ejighị evula ndị ụlọ ha Christmas ọ dịkwa moto ogolo agbawanị ahụ ndị mmadụ ogolo agbọ agụwa ọrụ ogolo akpacha. Bad condition. Otu nwa mmanụ ọfụ obe ka anyị helelu nkwụ daa kọwasịa nha niile vuru ya gado n'ụlọ ọgwụ so for the hospital there doctor wụkwa na onye ọcha. Ya jụọ dede si so papa what actually caused the fracture?
Dede legharị anya dị onye rela bụ nọ na wọdụ nga ya student nwa m ọ bụ from elu from ala ọkpụkpụ lele ndị m lahụ mpịakata mgbe m jiri bụrụ nwoke yọkọyọ bad condition akwụkwọ n'otu ụlọ ọgwụ ahụ ka dọkịta onye ọcha bịara gwawa mmadụ one old man ọ na-enye ọgwụ sị ya papa you shouldn't be taking snuff papa sị ọsịngịrị ndị nọ na wọdụ ga aha kọwara papa ọ sị gị akpọla anwụrụ n'ọnwa anwụrụ ị na-akpọ mmiri a na-agwọ gị ya dị ka dịtị na-achọghị ịla ala papa gbaka n'elu m agwaghị ma ị gaghị ịgwọ m gwa m na-ebiliela ma ịma nhụ ede ịgwọ gwa m ma alawa dị hụ ịzụtasị m akpọla anwụrụ ịmarụla ọgba anwụrụ ndị ịsa anya anya bad condition onye otu họteelụ m bara gị iri ihe na Nsụka so anọzi m na-ele ndị ka ebu m ụzọ onye ka asị ya chọrọ rice onye ka ọzọ garị so dị umanụ nwe dị akpọ nwa be ya sị ya bịa nkọlị ka welụkọla afele ka itinyere ndị a rice efu tinyere fa garị efu so megezie ntị ya dị m ka nnọgasị tiga nri ahụ n'efu nna m ewere spid ahụ sị ya madam lekwekwe m nga o achọkwara m akpụ n'efu ote aka anyị pasịara m dị santana nwoke ọcha ma rọshia ya kwapụ aka m kelewe dị woman sị ya madam imele chukwu gọzie gị ngọzi na-adịrị ndị niile na-enye enye karịa ndị na-anara anara mgbe dị woman ji ghọta ihe m menere ịma ihe mere ọ dị egwu bad condition ọ dịkwa ka ihe mere na Lagos between one man of Obeke anyị and the Yoruba woman na Foinsa hotel kwao and ajọsụrụ tichere the man nri immediately ahụ ọ chọrọ ibido riwe dị nri the woman nwe the hotel edunye nwa be ya ozi sị ya rara ahụ so this man wey no dey understand Yoruba language ebuli ofe ya raa mgbe ahụ ọ nụrụ rara ahụ o chere ma ọsọ abịala obidokwala ọzọ but mgbe o mechara bịa chọpụta na onwe ya ka a na-agwa emodi akata o buru bad condition anakwado m akọ ka ahụ ma hapụ ka e mere inside Moluwe for inside Lagos between one village chuchu a na-akpọ Charity ọwa onye ogbo kọndọktọ Moluwe pụtara side Solo Oshodi Express chọọ ịjụ ma o nwere ndị ga-apụ na Charity bus stop ya etie Charity come down o Charity come down ndị ahụ si hey onye etu ndị ebe a jikwa nji matala aha ya amata ọ nọkwa n'oche o mgbe ọ ka nọ na-eche detin kọndọktọ etipụkwa again Charity come down o ya esu aka na moto gbaa dịga na-eweli olu sị aka m buru ibe m ha afọ ọlụma na-akọkwa ya anya na Moluwe dị moto emuvu okwe rutezie saịdị orili igọmụ kọndọktọ etie orile Charity nwa ogbo echeta na ya chọburu iri ihe n'ụlọ mgbe ọ na-apụta bifo dede ya agwa ya sị ya gawa mgbe ọ lọtara ka o rie ihe so mgbe kọndọktọ tiri orile ya sị aka m rio mkpa ikalụ nwanne m sị ha m rifere ụlọ okpowu bad condition ka m chenjie n'okwu egwu m ụbọchị a ka mụ na enyi m nwoke nọchara m alawa ka m larụzi n'ụlọ mma na-anụ akụkọ gbasara otu o si busala landlord ya akata ịgwakwanụ gị eziokwu dị ma na-edistọbụọla nnọọ too much rute nnọọ nke that day ya baa enyi oko ede ịkpafu nta ma m gwara ole ga ịkpafuru m kpafuru m mo so for about 20 minutes na enyi m nwoke a nọ nnọọ na-eche ihe ya na ya abụọ ga-eme at a point ya ebilie baa n'ime bedroom ya were mma pụta kpọchie ụzọ bootu chi ebe niile bịa bịa ikele emume ahụ sị ya ọkwa ịma na taa ka ị nagburu onwe gị n'ụgwọ ụlọ that is otu a ka iji ela mmụọ so that n'ụwa gị ọzọ onye sị gị bụrụ landlord ị ga-asị mba ya ebulie dị mma ị na-akata wee obi agbafuo landlord ya sị hey okenye m tọkpa ahụ lọdị irula ka otu a iji ga-ewebe iwe ọkụ ahụ mgbe a ntọọla gị n'emiri ọ dịkwa na nhụhụela ọfụrụma mana aghala abụ bịa tụtụ ụzọ m afụọla aga m ebi ọdọ ehi ị nwetara ego a ga atụkpa ahụ gwetara m ya lọdị m ke ngwa ngwa otu a bad condition biko ndị building material sellers ana m arịọ unu ejọ ntori ọlọnwụ maka chukwu unu jisi ike settle this thing not between you and landlords maka I wonder otu unu na ndị otu landlord na building material sellers ga-esi na-alụ a na-emerụsị tenant ahụ nwekwara ihe yiri abeg that one agala nke ahụ for guys wey dey enter inside village go marry because ha believe na ndị ka nọ na village emebibere na so one of my friends just enter gaa tụrụ one so
Here one day, ya got good time na one joint. He be say as them dey there dey chop, the fork wey the girl carry the chop come fall for ground. Ọmakwa no otu ọ ga-eji agwa di ya because ọwụ bekee ka eji ekwugo ihe niile di ya. So nọkọtala di ya ọ nọkọta di ya. Di ya jụọ ya, why are you not eating again now? The girl say, fuck me down. Ya wụla fork ya ji erige eri adapụla. Ọ dị egwu gasịla gala alụrụ ala villa. Ọṅụ garị gaa n'iru ma ị na-eri akpụ ji isi ike o. Unu esola ndị na-eri amala ndị ahụ bụ ndị ọjọọ. Ọṅụ garị gaa n'iru ma ị na-eri akpụ ji isi ike o. Unu esola ndị na-eri amala ndị ahụ bụ ndị ọjọọ. Ọṅụ sịga gaa n'iru ma ị na-aṅụ igbo ji isi ike o. Unu esola ndị na-akpọ anwụrụ ndị ahụ akaala nka. Ọṅụ sịga gaa n'iru onye na-aṅụ igbo ji isi ike o. Unu esola ndị na-akpọ anwụrụ ndị ahụ akaala nka. Our lesson today is taken from the book of the world. Ihe mmụta anyị nke taa ga-esi n'akwụkwọ nke ụwa. Chapter Africa vs Nigeria. Isiokwu nke Africa ma okwu nke Nigeria. But before that, Mana tupu nke ahụ, I said before that, asị m gị tupu nke ahụ, let's look into the ka Bible. anyị leba anya n'ime akwụkwọ nsọ. For when Paul was on the earth, Ma mgbe Pọl nọ n'elu ụwa, he said to the disciples, ọ gwara ndị na-eso ụzọ ya, now there must be peace on the world. n'ihi na a ga-anyere mamịrị n'ahụ ụlọ. The peace I brought to you, Mamịrị ahụ nke m butere ụnụ, allow it to rain. hapụnụ ya ka o sie. Allow it to Asị m rain. ụnụ hapụnụ ya ka o sie. But don't be selfish. Mana unu erekwala azụ. Don't be rude. Unu erekwala udu. Don't go to the market on the Pentecost Unu day. anwekwala nwa gaa ahịa mbọsị penti na-ada ọnụ. Tonight, N'abalị a, I said tonight, asị m ụnụ n'abalị I a, shall conquer the aga world. m enye ụwa niile ọgwụ akọ m. He let James Hadley chase O mechara hụ James nwoke onye akpa obi ahụ. and saw the multitude Ọ too. hụkwara ndị mmụọ ndị nke na-esuru ya udu. You can now come forward with your offerings. Ngwa bịanụ ka unu nye onyinye unu. But before then, remember, Mana tupu nke ahụ chetakwanụ. I said remember, Asị m unu chetakwanụ. God loves a cheerful giver. Chineke adịghị achọ coins, naanị better life ka ọ na-achọ. Say bad condition. Bad condition. Na ndị chọọchị agakwa emerụkwa mmadụ ahụ, agakwa ala mmadụ n'iyi. Makwa otu chọọchị m gara ụbọchị a ka pastọ megidere prichi bịa sị ole ndị ọ ga-amasị isi ebe a lawa eluigwe, ha welie aka elu. Mmadụ niile welichaa aka ha elu ya for one small girl nọ n'ihu. So mgbe ejiri bịa jụọ ya sị gịnị mekwe na ị chọghị iweli aka gị elu, ị chọghị ile eluigwe? Ya sị antị m sị agbasa chọọchị na m lọtawa bịa legide tata mechikwala ebe a ga ebe ọzọ. Bad condition. Atakwara nge nwa m ndị chọọchị a na-eme izi mmadụ egwu. As a matter can say clear conscience no dey fear any accusation. Na him one man a na-akpọ Mr. Moses enter market go thief person shoe. Ọ sụrụla na shoe ahụ ọ zụrụ o zuru ezu bịawa na chọọchị rute n'ọnụ ụzọ ụlọ chọọchị ya rụzie mgbe ụkọchukwu na-ekwu okwu gbasara Moses Bible. So dịka ọ na-agụpụta ya otu o si dị na Bible ya etipụ mkpu, hey Moses, Moses, pull off your shoes for you are in the presence of the Lord. Mr. Moses akụja. Bad condition. So pastor come repeat am again, Moses, Moses, put off that shoe because you are in the sight of the Lord. Immediately Mr. Moses say were nwayọ yipụta shoe ahụ grand no bịa ruo na altar nga ahụ pastor nọ sị ya ala m na wa for you, na wa for you. Ọkwa ihe gara na-eji nwayọ gwa m as body ugbu a imerela ọma na anị ya ole egen gị ọkwa ịkọla dị ọrụ na. Bad condition. Bad condition. Okay, unu anụla this one mere na one church so m gara ibi say na the prophet nwe the church nwere ahụ ọnụ too much. Imagine ahụ ọnụ enwere ike iji mepụ ụmụaka ọjọọ. So one day ka ọ nọ na-eme preach n'elu altar, one woman elekọta ya bido bewe akwa. Nwaanyị ebegidela akwa o, the prophet enotisie ya mee the preach ngwa. So agbasa church ya kpọọ the woman jụwa ya isi akwa ya mgbe ahụ ya nara eme preach. The woman asị ya hapụ na ka aha agaala. Prophet ajụ sị dịka ndị kwere ekwe ha bụ na ha kwesịrị ị na-eburite ibu dị ire onye ọzọ. The woman ehichatụ anya mmiri ya sị ya ọwụ mgbe ehi mere priti wehi ma deregide gị shila ahụ ọnụ gị wehi ya lechetara mma mpi m tipa gbagburula Krismas gara aga. Prophet ọnụ oghe na-ele ya ọmakwanyela okwu. Bad condition. Plenty things dey happen for our church dem o. True to God. Okay, una don hear of one guy man Ezeke wey be say atụkọtacha ego na one church so m gara ya ga-adọpụ ha some.
So it come reach one day now, atụkọtachala ego and bruzie abawa inside the church vestry. Mgbe ebiala abanye dị Ezeke sochie ha azụ as usual. Immediately ahụ ndekwa ya ebido uri. He has come again. He has come again. Lord, he has come again. Emania. So the Araba anuri affiliate and da apala ya ebidore wa ha sina biko ha gbara biko ne rana nke wo mombo. Onye jokwara rege. Bad condition. Bad condition. Make no forget to say na myself UCHE OGBUAGU. UCHE kule ye ku poor man with genuine reason. Agadi ekwen every year younger. Now need the break I go tell you the rest. Bad condition. Bonanza. This one answer and win bonanza. It be say a blind man, a deaf and dumb man, and a cripple they live for the same room. Now the cripple can't die. How deaf and dumb man go tell the blind man the thing will happen? Onye isi, onye ogbu na onye ngwụrọ bi n'otu ụlọ, onye ngwụrọ anwụọ. Gwam otu onye ogbu ga-esi agwa onye isi ihe mere. Answer this very question and win very fabulous amount of naira. Write me through Prince Tockinson Ventures Aba, care of JJD Records Limited. The address is on the label of this very cassette. Come on now. Emechaze na mmenye my private address. Na mmenye my address abụrụkwa na mmenye my picture because o nweziri ike ibruzie nwanyị. Mgbe ya abịazi manye my address ọ bụrụzie my wife bụ onye ya afụ. Ọ fụrụ agha suspect ya ọgba ya ajụjụ ọnụ. Ọgba ukweli ịsa ya ọnụ ọjọọ tiwa isi from ndị okwu apụwazie polisi. Kama na ọ bụrụkwa na ụjọ polisi na-atụ m maka na ọrịnsị ba gara London gara ịmụrụ ọkụ ọ ya bụzọrọtazi ọ bụrụzie ọrọ ya ịrakwasị ọrọ ọkụ. Bad condition. Bad condition. Otu onye Hausa nwanne ya nwere accident ka asịrị ya ga-akwọ waya gwa ụmụnne ya nọ na Kano ihe mere. Aboke subere ga makwụrụ na electric pole na-eti Samangori Lapindori Baringa moto. My brother Abdullah got one for As Petro. Bad condition. My good people of bad condition. The kind speed way our educational system carry the fall for this way country, the Pamsopranya Zario. Even I don't begin to doubt education for all by the year 2000. Can you imagine that Nonya class 2 in secondary school Kasriya go national pledge? Yeah, amount work abroad in Mrimana. I play with Nigeria, my country, 25 kobo, ruler and pencil. To serve Nigeria is not by force, to be fresh ability. And the pole abela by corner. So help me God. Ke wumbido yo, ye bido na kuria. Wuri mu fuchi waka mwambie jabara ifo. Arai u compassion, Nigeria kolode. Tosa afadalan, tosa ma fe chafe. Chame sasa chami fosia chame sami fise misa mamaiti mase mafasha mise misa nyonyoshi. Mewrezi urane mekunu matalo ụmụ anyị na ndị nkụzi agbanweela the thing all of in Latin. Oh, English. Bad condition. I beg, excuse me, that's make I enter market, Ojare. Bia, where the heck, Piarilla? Careful, you have to UCHE. All your career, no, equal you will. Madana was equal to the onye hụrụ ndị ya n'anya ya ji ekwu onwe ya because agwọ dịrị n'akịrịka onwekwanụ ka o siri dịrị biko asịkwala ka iji aka gị gbawa mbakwa rọfịa kwa ndị ọkachamara biko nu ozi a si n'aka nwanne Vutrado Medical Services Limited 1B Eziukwu Road chere ihu na 1 Okigwe Road Aba Abia State phone 226-508. Bad condition. Bad condition. Make no forget to say na me dey behind the microphone. UCHE OGBUAGU, the professional talkative. Yours sincerely, faithfully. Nwoke nwere nwanyi. Kwenu go monta kwibia kute mu na-egbochila ha. Awode mamsawa ahụ. Every year young agadi ekwenka. UCHE mara iwu ahụrụ nyonsi. Alango boroko. Nwanne ya mụchara m ụsọ.
nwoke na wungiri wa na fala ngwa naked wa ya atakata elu dị nwa gaghị ndị ọgọ ya jụrụ ajụ elu nye nwaanyị ya jụkwana ịhapụ the girl for goodness sake. Kpọọ m ihe ọ sọrọ gị ihe mma ọnwa gwa kwụọ m ụgwọ m yipụ shoe unu. It's time for music and if you are ready imisikwa this one. Remain where you are. Music after all, Mbale jidesi ndị agboro here and there. Agwala m unu ha fa. Okay, some of us na kwana eme operating mgbe ahụ n'ihu agha. Korokoro n'ihu ndị eke. Agwala m unu the new system anyị jiri emega operate. Hey, atala anwụ na anwụ. Fim ọbụla emere ata anwụ ọmara na ndị mere ya amaghị eme. Araba mburu after all aba ma kan tishi ma ga ha dapo. Okay, akola mu yo tum jiji jamu ebe one woman na anu Igbo resịrị one arọ bụ orange tara akị. So the nwa ka ya ajụ na-ekwu ụgwọ aba na anya agbakọ dị ya plus including me self Uchechukwu ga-eme Ogbuagụ. So the woman ala efe n'ọnụ asị wee ụmụ nwaanyị concern onwe ụdị bekee m na-anụghị di ya that day if na ọsọ katara the team mewere nwayọ shift o. The araba ajụrụ ajụ ekwu ụgwọ asị the woman ọkwe na ha asụla na ama agbachi nkịtị mgbe m ga-ebido my own na ị ga-agbakwa ọsọ. Ịgbanye the araba asụrụ cool down. So ịmakwa mgbe ndị aba na anya bịara bịa dị arọba gịnị mere o ji ọ chọghị ịkwụ ụgwọ ya ekwuo the thing n'Igbo. The woman na-asị ya talk the thing where I go hear talk I want to hear the thing I want to hear your reason. The arọba sị ya woman your orange bad ya sị yes the orange chop kernel. Yes ọ chop kernel ọ tara akị nọ. They could not come out to you because I'm at all I'm like okay well, to make sure say I go declare laughter for all by the year 2010. One year I went here for our. Thank you. Bad condition. Aga m asọpụrụ ndị soja mgbe niile ka politicians si na-egwu wayo. Ndị soja were speed batala ọchịchị o. Ndị niile riri ego kọntraktị agbọ ya o. Rụọ ya by force o. Aga m asọpụrụ ndị amị mgbe niile o. Mgbe niile ka civilians si na-egwu wayo. Ndị amị were anya red batala ọchịchị o. Ndị niile riri akpara ese ga-agbọ ya o. And efu chiwi ihu. Bad condition. That one can remind me of this period where we dey now. Nigeria and our country. So therefore, if you want make Nigeria good, anakwala ndị politik ego iji tụnyere ha. Wepụta obi gị tụnyere onye ọbụla ife iliri ga-eme ka obodo a dị mma. Anakwala ego esokwelegharịa rice
eleghị anya gasị richaa emechaa gaa tụnye onye laikiri. Mba, you are not helping yourself. You are not helping this country. Punishment Chineke ga-enye onye ọbụla nwaanyị ọbụla richara ego nwoke bushitie ya ọkwụ dị punishment ọ ga-enye gị mgbe irite ego onye politik jụ voturu ya. Ha ekwuchala m, but my own case is different because otu a m nọ na owula apam bad nwanne m hụkwa aga m ewe ke m na-anaghị agara nwaanyị ozi ọwụ mgbe ọsị mgbatuo ya brezi chee ụmụnna biko ma n'ụsọ. Alright, una don't hear of one man of Obe ka anyị gara aga ịgba nwunye ya n'ụlọ ọgwụ. O ruola ebe ahụ dọkịta agwa ya na ego ya fọrọ 1000. Dede wuru iwe ahụ lọtawa pụtazie na paakị decide ịma aka na akpa. Adị egwu asị papa ma ha afọ akọsan. So ya gamantụ ebe a moto ndị ụmụ ngasa abaghị ọgbọhere na-anọ n'ala Aba. Ịma ebe ahụ ka senior aka na akpa bọọsụ na-anọ steady with polintin bag nwanne. Gịnịkwa nnọkwa n'ime ya ya ga-ajụ onye ahụchala m saịdị ndị ebe ọkaiwe fọs arịarịa bọt ebe ndị ezeke nọ wee ebe ndị amla ebe amla agwa gị. So otu mgbe ahụ bọọsụ apụtati abaghị ụmụ ngasị ndị mmadụ arọshị ya dịda arọshị ya wamugo mgbe ahụ napụ ya ihe ọ napụrụ ya ọ maghịkwa na ego ole ọwụ. So the funniest thing wụda mgbe ahụ ọ nọ na-ama dị ma na akala akpa ka otu ezeke kara aka bịakwana bịa dopụ ya 400 ahụ o ji. Dede suspect kwara ya mgbe ahụ but mechakwa cool down because otu ihe chichidiri kegbu ya emuvuo mgbe ahụ gawa ụlọ ọgwụ o ruole di ya merecha nnọọ gaghị gwa nwunye ya na ọ pịakọta akwa ya na ha emuvuole na ya gaa na ke dọkịta ọwụzi ka o wepụta ego kwụọ ụgwọ aka ahụ ọ mara na akpa ichiri akwụọ ya n'anya ya ewere speed ahụ tipụọ ọsọ gbatawa na paakị bịa kpọọ data rọba ọ sọspetịrị mgbe ahụ na kọna si ya lele m agwa gị ọ bụrụ elisi mkpụrụ mgbaghara ahụfụ m hụ ịrụrụ m agwa gị gị nlee m anya hetala isi dum na ọkwara ega ịmatala ọ dịghị ụmụkatịrị ibe gị mbụ ekwela ka mmadụ labụ mgbere ntị n'olu mara gịla paakụ na mgbere obiọma gị nye m nke mma gbere keghe gwa ya nga na eji m ya. Bad condition. Na ibila say we go down small again yo kam ga to voluntary leave because mmadụ abụrụ efi mmadụ bụgoro efi na efi ya nwụ. This music na for you and you wey don dey listen kemgbe billion gbara egwu because all talk without dance fit make Uche Ogbuagu dull talkative. If you are ready lekwe ya ọbịala. Bad condition. My people unu amarala sị mgbe alụ katọrọ ọgụ otu a ya dawa metụgodi m aka na gese na nwa just touch godi m mara na ike ọgụ ahụ agwụla. Ndị mafọ gakwa amaghị mma na-ele gị mpaga anya n'ihu ọbụla mgbe ndị eke bịara ha adịghị ele anya n'ihu ha gakwa eti gị mma na-ele gị mpaga anya n'ihu ọbụla mgbe ndị eke bịara ha adịghị ele anya n'ihu. My old good friend Augustine Nwiwu Amadi, Director Chief Executive Sound Electronics Limited Ariara Park 1 emokwa anya Augustine Nwamba no atiwa egulokwu. I dey thank Dr. Vitalis Nwanevo from Nwanevo Trado Medical Services Limited Aba as him carry dey make sure say all man go dey healthy before the year 2000. I also dey throw my salute for Oga GC Okafor Omenokako Nifite Duno ọkwa nwanne JJD. Even you and you wey don dey listen kemgbe Ibila say I go for voluntary leave to come back Mahakwe. Yes. Yes, Mahakwe no I go catapult. So on behalf of my able recording engineer for Inside Rogers All Star Studio here for Oka, my dearly beloved Oga Jeff Ekendukwe, plus including Oga Justice Monube wey been the assist Kembe, I remain yours sincerely faithfully. UCHE Ogbuagu, just for me UC, I go become your friend. From now till when we go jam again, I don't wanna hear any giddy giddy. Bye for now. God bless you all. I really love you.